Urugono. Ade blue kwa de no kuma. Onye me koma. Ebuni yendo. Si ajie koji na aga n'iru. Biko ka anyị gbakọ kịta. Wee kenye n'esa. Eze adịghị adị. Eze-Ana Ugochitubelu. Eze-Ana Ugochitubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye malije eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye malije eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochitubelu ga-adị. Ugochitubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha. Ndị okenye ga-anyị front and back yo. Ndị oche ga-anyị front and back. Fọdụsị kara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị. Na nke feka mma buru Baịbụl bịa. Akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa. Okpuru ụka anyakwa. Mmadụ Ugochitubelu ekweghị ekwe. Eze-Ana si n'ọma m. Good day, viewers all over the world, lovers of Eziokwu TV. I welcome you all in today's section of question and answer. We have in our midst a true Igbo spiritualist. Sir, you are welcome. Well done. Please, I would like you to introduce yourself for our viewers to know, most especially those that today is their first time of joining us. Thank you. My name is Ogbuefi Eze-Ana Ugochitubelu, oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa mmiri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Now, you're welcome, sir. Yeah. Is there anything else you want to say to our viewers before we proceed with today's question and answer? Okay, yeah, viewers all over the world, especially my fans and friends of the temple and children of the temple. Na ndị ọzọkwazi na-esonyela anyị na aja anyị na-achụ kwa ọnwa kwa ọnwa. Ọgwa dị mkpa nchọrọ ịma bụ na echefuna na aja anyị na-achụ kwa ọnwa ọbụla nke ọnwa Ọktoba ga-abịa n'isi njedebe ụbọchị Tuzdee bụ ụbọchị ọnwa Ọktoba na-agwụ. Na ya bụ ụbọchị anyị ga-ejekwazi na mmiri jee chụọrọ ndị mmiri aja magọtọ na anyị na entities of powers nọ na temple chụọrọ ha aja dị iche iche bụkwazi ebu wee mesara aka iji wee chịkọta aja ọnwa Ọktoba n'isi ndị niile sonyela anyị n'ebe ọbụla all over the world. Ya bụ na sọsọ ndị sonyere na ya bụ aja ga-enweta nchịkọta ya na their WhatsApp numbers. Echefuna anyị anaghị esho ihe na social media, so you can't see it anywhere. Nke a bụ ofu. Nke abụọ bụ ọ bụrụ na ị chọrọ isonye na nke ọnwa Nọvemba ndị mmadụ ebupụrụ gị. Yes, ịcha aja m na WhatsApp. Aja mbụ n'elu aja ebughị ihe. Aja esigoro na ya bụrụ ọtụtụ ndị mmadụ elu. I can tell you, ike dị na aja a na-achụ n'igwe. Maka ndị ọfụ ndị izizi amadụgo ka esi eme ya, mana maka gị bụ onye ọfụ, ihe etu esi anyị esonye na ya bụ forward ya 3 prayer request.
anyị ga-edebe n'ọta na-achụ àjà na-ekwubi okwu n'isi gị kwa ụbọchị ọbụla site n'ọnwa Nọvemba agwụ. Ifọwọdụọ ya ịchatizie m na WhatsApp 0813 8243 871. I repeat 0813 8243 871. Ọ WhatsApp nọmba ka ị ga-achatị m ya. Anyị nwee ike wee nyezie gị details etu anyị ga-esi wee buku gị na ya. Nke ọzọzi, ọ bụrụ na ị na-anụ olu m taa, ihe enjoy ya program a, ị chọkwazị ije na awa personal eneghị anya na ị na-watch from Eziokwu TV, ị chọkwazị ịwọchị nkụzi ọzọ ma ọ bụ ishigharị ya ndị enyi gị, ma ọkwazị ka ị mara nkụzi niile anyị na-akụzi kwa ụbọchị n'ọdịnala Igbo, jee na my personal YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu n'Oraifite. Ọ bụrụkwazị na ị na-awọchị site n'Eziokwu TV, onwe Nollywood movie ọbụla ịwọchị n'Eziokwu TV is exclusively owned by the temple. Iche ịwọchị ọzọ, jee na Ugochitubelu movie productions na ọ bụrụ na English movie, ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies. Echefukwara, o nwere ebe nga anyị na-achọ ịdrọ. The title of that movie is Desire Goes to School. I ga drop ya later today. Jee na that movie ka you watch anya movie. Yeah, is a banger, I can tell you. Go and watch it. Now, Thank you very much, sir. yeah, Once again, you are welcome. okay. So we'll have few questions we need answers to. First question is, what can a man do before he can claim to be married? Yes, thank you for that question. One, n'ọdịnala Igbo, ịnụ di na nwunye, nwoke ịnụ nwaanyị, ọ bụrụ ihe na-ada mberede. N'ọdịnala Igbo, etu o si kwesị Igbo si anụ nwaanyị bụ na mgbe ọbụla nwoke torugolo oge ịnụ nwaanyị nwee ihe ọ na-eme, ọ ga-eme nke a with the consent of his parents. Ihe mbụ na mbụ ọ ga-emegoro bụ ijekwu nne ya, na ọ bụrụ onye nne ya dị. Ọ bụkwa na onye nna ya adịrọ, o jekwa onye ọbụla o ji mere nna. Onye ahụ o ji mere nna nwere ike ịbụ ọnkụl ya, o nwere ike ịbụ nwanne ha nwoke bụ diọkpara, onye nọ ka nna ezinụlọ ahụ, ọ bụ na nna anọzi. O jekwu ya, ọgwụ ya nna na ya achọkwa ịnụ nwaanyị. Yes, bụrụ ihe na-ada mberede, ọhịa a na-akwado akwado. Nna ya wee jụọ ya ụfọdụ ajụjụ, nwere ụfọdụ ajụjụ ọ ga-ajụ dịka nna. Nke mbụ na ihe ọ ga-ajụ gị bụ one, ịdị shọn n'itorugo ibu oba, maka na ịnụ di na nwunye abụrụ ohere. Ka nwoke wu a married man, it comes with responsibility. So ọ ya ajụ gị ajụjụ dị iche iche ka ọ malụ na itozugo oke ibunye bụ obe. Yes, obe ka ọ bụ. Yes, because ọ dịrị izi gị nwa na onwe raise from different background. Ije nụrụ onye raise from different background, ị ga na-enwe ndidi, ị ga-enwere ụfọdụ ihe gasị, ị ga-adị mature to before ka i wee nwee ike wee handle iwe, maka enwe lot of challenges. Ọ jụcha gị ajụjụ a, ọ ga-ajụ gị ajụjụ gbasalụ ihe ị na-eme wee na-enweta ego, maka bịa nụrụ nwa mbụ ego. Ọ jụcha gị ajụjụ, ọnwụ na ọ dị convince na ị karịrị okwu ikota, then ọ ga-eproceed. Ihe ọ ga-eme wụ nwa a ga-ejegoro na ezinụlọ nwenye bụ nwa, gwa ha intention, mana na agwakwara intention a na-akpọ introduction, ịkụ aka n'ụzọ. Ọ bụrụ onye ahụ na-enugo nwaanyị. Mgbe a ga-asị na ala Igbo na-enu na nwaanyị bụ mgbe iji kwuo ihe a na-akpọ ịkwụ ngọ, ị gaghị ikwu n'isi nwaanyị ka ọha na onye nwabụ ihe nyere the 100% right over that woman, that money, no matter how small. Na be anyị enwere ike ahụ ọrụ enugo nwaanyị 20,000, ọrụ 10,000, mana family, most family na family anyị enwere ike mgbe a gụchara ego anyị ekene ụnụ gị na ndị ụmụnne gị na ndị so wee bịa ekene ụnụ, enwere ike metụta agụkọ ego a bak. O nwere ike ọwụsọ 1,000 ma 500 ka onye a ga-ewere. Ọsizie gị na nke ya na-echigaghị azụ gị tinye n'ego iji dị ihe dị ya mkpa ka ị na-eleta nwa ya anya, mana data ego onye weriri sọ n'ime ya bụ ego. Yes, data ego ahụ ihe nyere right. So no until ị mee ego n'isi nwaanyị, mgbe a ka ị bụrụ ọgọ ụkwụ zuru ala, mgbe a ka ị ga-asị tie aka n'obi na m wee mara ego. Thank you so much, sir.
Oh, so number 2 question is, what can be done on a woman's head before she can be called a married woman, legally or will I say traditionally? Yeah. Yes. Ọ bụrụ na nwa agbọghọbịa na nwoke sịrị gị I will marry you, ihe ahụ bụrụ guarantee n'ingodi. Yes. Mgbe gị nwere onwe bụ nwaanyị ga-asị naanị ịnụọ na di, ịmadụgo n'ihe ma na-esigo na example na-esigo na Uju Okafọ banyezie na Uju Obi nne Okafọ mgbe ọbụ na ekwuwere nke a ịma na ịnụọ na di, and before ekwuo nke a ga-abịarịrị be nne na nna gị, ọ bụrụ onye mụọ nwa ọ bụrụ na ọ nụọ na di. Yes, a ga-atụsarịrị nkwụ n'ala maka na mmadụ nwa ọgọdọ ewu na-ata, ọkwa eziokwu. A ga-atụrịrị nkwụ n'ala be nna gị, gwa ndị ichie, gwa ndị nna nna gị ha na mmụọ niile so gị na taa na Uju Okafọ na anụ di. A ga-awapụ ọjị ana be nna gị ga-ama na ị na-anụ di. Ọ bụrụ ihe a na-eme nzoro m until eme nke a. Yes, kwụọ bride price n'isi gị sista, ọ bụrụ na emere nke ịnụbọrọ ji until eme nke a, mgbe a ka ị ga-eti mkpu si na taa na iwegota tụrụ a na-akpọ MRS Mrs. Nalụ. Thank you, sir. Yeah. The third question is, when a man marries more than one wife, how will the sharing formula be like? Okay, yes, n'ọdịnala Igbo, etu esi eme n'ọdịnala Igbo bụ ọ bụrụ na nwoke nụrụ ụba nwaanyị, yes, ihe wụ na nwoke nụrụ ụba nwaanyị uwe once ị nụrụ more than one, ọ bụrụ ụba because es abata gị na ọ bụrụ n'oyibo. So mmụọ ọnwụ na ụda ma ị nụrụ ịbụọ ma ị nụrụ ịtọ ma ị nụrụ ịnọ ma ị nụrụ ise ma ị nụrụ isii. Now ihe ọ pụtara bụ na eleghị anya nwaanyị ọbụla mụtalụ nwa nwoke adị agụzi ha mere nwoke dị ya na eleghị anya na nwaanyị nke a mụtara otu nwoke mụtazi ụmụ nwaanyị, nwaanyị nke a mụta otu nwoke ma nwoke na-abụ mụtazi ụmụ nwaanyị, nwaanyị nke a mụta otu nwa nwoke ma ọ mụta nwoke 10. Ọga etu esi ekie n'ala Igbo bụ a na-ekie diọkpara ọbụla, onye ọbụla bụ diọkpara n'afọ nne ya. Onye ọbụla bụ diọkpara n'afọ nne ya. Etu esi ekie bụ onwe ihe nwoke a nwere na o nwere akụ na ụba ya oke ya ekotere ndụ ha many diọkparas o nwere ihe dịka na onye abụ ụbara diọkpara dị afọ na ọnya ya eme ihe nọ nwoke anwa dịghị ana ndụ maka na onye dị ndụ na-eke ife ya. Onye dị ndụ na-eke ihe ya. Onye dị ndụ anwa ma ọ bụ na o dere wel ma ọ bụ n'ọbụ na o ji aka ya mgbe ọ dị ndụ si bido ebe dị etu a tinye bikon, ọ bụrụ na o tinye bikon nwere tinye ogirisi, bido ebe dị etu a mee dị etu a, enwee a witness from ụmụnna. Yes, na ya na ya mbọsị onye dị etu a kele ụmụ ya ihe. Yes, n'ime ana ya akpa inheritance ya, ebe a ka ọ ga-esi wee kelụ dịọ ụmụ ya niile ahụ. Ihe ọ ga-eke ya ewu ndị ọbụla o kere na nne ka a na-eke. Gị nwa na-eye iwe ofu nwa gị na ụmụnne gị, gị nwa iwe ofu nwa nke a gị na ụmụnne gị etu a, weda ma ụnụ eburu ibu mgbe ụnụ ejezie n'ime ụnụ kebesịa. Dọtara ya ihe eji eme ihe etu a bụ na ndị buru ibu eziokwu na ha ma eketa ihe as large as, mana abịa na contribution ịfụ na ha nwere advantage. Example, ọ bụrụ na nwoke ahụ ebichago ndụ wee nwụrụ, nke mụtara ofu nwa, onye ya akwa nne ya bụ janwụ ofu nwa. Yes, etu a ka ọ ga-esikwa nne ya maka na onye nwa onye riri oke nne ya. O nwezuo sọpọtụ ụmụnne ndị ọzọ nna jijara ha nyere ya ịma na out of their free will. So mana onye ọ dị no. Now ndị nke ọzọ ha dịkwanụ 10 boys, ndị onye ọ dịrị ịkwa nne ha bụ ha nwa na ọbụna nna ha nọrọzie. Now ihe ọ pụtara na ha nwere ike isi ya their responsibility into 10. Ọfọrọ ọ dịrị ha mfe etu ahụ ka ha si ketakwa ihe obere obere. So onye nke nnukwu a
arụ na mgbe ahụ ọsịsa sịra bịa nyere ya aka etu aka osi. So ihe ọ pụta bụ na ha na-eke na nne so iburu dị ọkpara nke iketazie gị na ụmụnne gị eke ụmụnne gị eke etu a ka esi eke n'ala Igbo. Then eziokwu na nwokezi nwere ike out of personal likeness onye nekwara ya nọ. Yes, nwoke na-enwezi ihe aka mkpa ya, ọ ga-edecide na nwa ya nwaanyị abụ onye nekwara ya, be very close na-ajụ ya from day to day, be very dear to his heart. Ọ nwekwara ike iwerukwa ihe dịka aṅa nye nwa ya nwaanyị anwa, ma ọ gwa na ọnwụ ya nwoke ọ nwekwara ike onwekwazie special child ya they are too close. So ihe ọ pụtara na ọ bụrụ na ị chọọla ya nshia, be close to your father maka na onwe na-eke daalụ. If you want a lion's share, be close to your father. Yes. Okay. Ogbuefi, we would like to know, can a male child born out of wedlock claim properties with the legitimate children? Yes, thank you for that question. Ọ bụrụ na nne gị na nna gị mụrụ n'ezinụlọ nwa agbọghọbịa ịnụgoro di, iwe je tụta ihe a na-akpọ ime mkpuke ma ọ bụ ime ọkwa, o si na spendịrị ihe ụnụ na-akpọ ya na saịdị ụnụ, mana ihe ọ pụtara bụ na nwaanyị a tụrụ ime na anụghị di daịdị nwaanyị kwụ bride price ya. Ihe ọ pụtara na nwa a amụtara onwe nwa amụtara n'ime mkpuke, ọ bụrụ legitimate child with ndị emere ego n'isi nne ha. Therefore, nwatakịrị dị etu a ga-anwụnye onwe ya anwụ, ọ ma ekeshia properties with the legitimate children amụrụ emere ego n'isi nna ha. However, ọ bụrụ na ọ dị nice, maka na asị na ile ọma ka eji na ji aga n'okwu, ọ bụrụ na ọ dị nice, ụmụnne nne ya uncles ya ndị ụmụnne mmụ ya nwere ike ịkpọrọ ya sụọ ya, ha nwere ike ha tụchaa ya enye ya ebe ọ ya alụ ụlọ, mana ọ ma na-atọ ọ na-ekwe ọhụụ yoke with the legitimate children. Mana o nwekwara ka nwa amụrụ n'ụlọ ga-esi wee dị legitimate ma ọ bụrụ na nna ya mere ihe daizi. Ọ bụrụ na nwoke ya nụchalụ nwaanyị, ọ mụtara nwoke, o wee kpọọ ụmụnne ya, wee kpọọ nwa ya nwaanyị, wee gwa ụmụnne ya na taa na ya na-ahachi nwa ya nwaanyị a dịka nwoke na mbụ. Yes, o nwere omenala a na-eme, a ga-enwe witness ụmụnna ga na-eme omenala ndị a. O mesịa na omenala ndị a, ị marụ na from that day going forward, nwa ọbụla ọ mụtaziri ga-anọchi be nna ya. Ọ bụgoro na o mechazie n'oji, nwa a ga-esokọta oke maka na emere etu esi eme kpa na ana wee kpa n'ọfọ. And nwa dị etu abụrụ ya ime mkpuke maka na akara akpa bifo amụọ ya, ịghọtara ya. Mana nke bụ nke mkpuke onye gara mkpuke ka a na-ezo ezo ma ọ akpọọ ya ime ọkwa ụfọdụ normal process. So nwatakịrị dị etu a legitimate maka na emere ihe niile kwesịrị ime akpara na ala wee kpa n'ọfọ. Mana ọ bụrụ na a na nke bụ ime ọkwa akpara akpa, nna gị nwere ụmụ nwoke akpara akpa ndị jetụrụ ime sista ime ọkwa ka ị tụrụ nwa Russia. Okay, sir. So what if so let's say a woman gives birth outside wedlock, outside marriage, then the guy that is responsible, writes a letter, came back to do all the necessary thing, maybe pay the bride price and everything. Okay. Now, let's say in the process, maybe God bless them with maybe 2 male children again. So that first child, that is a male child, would I say traditionally, does he have anything like? Will he eventually get anything from the father? Yes, thank you for that question. That is one of the contending questions. Anyway, ọ bụrụ na nwoke na nwaanyị na-ayị ọyị, nwoke adịghị already wee tụwa nwaanyị ime, then mana eventually ochighata azụ after years later, nwata nwaanyị anwa kakweta ya, ezinụlọ anwa ọ mụtara ọ tụwara nwa ha ime kweta ya na ha ga-enye na ya aga ọgọ. Now, ọ bụrụ na that family ahụ family enwere nwa, that family nwere nwa nwoke, ha nwere ike family nwere nwa nwoke, ha nwere ike out of n'obi ọma ha nyekwago nwa ahụ mgbe anyị mere ego nwaanyị. Ọ bụrụ ndị Abakaliki,
ha asị na nwere ihe ha asịkwa gị mee ọ dị ka efi ka ọsọ nwere ife ha asịkwa gị mee ka legally nwa anyị nwa abụrụ nwa completely mana ọ bụrụgodu na ndị abụrụ ndị Abakaliki is boiled down to the family a nwere ike ịsị thank you ebe ọ bụ na imecha nụọ nwa ya nwaanyị na anyị na-enye gị ma nwa ya ịtara ya ọ nwere na-eke dịka nsikwu ọ famili ahụ nwee nwa a ọ ha asịrị gị ngwa ebe ọ bụ na imecha nụọ nwa and na-enwere love n'eti gị na ya and ka i wee rụkwa fatherly care and motherly care because no na-amụkarịa then ọ bụrụ na ha si oke bụsị ahụ a na-anụ nwaanyị ka ha ga-edeclare na ha na-enyekwu ha ncha ma anụ nwa gị ọ bụgoro na ijere nwaanyị a nakwasịrị be gị nkwaziere more children that one remain the first child mana ọ bụrụ na the family si mba na ha na-enye gị that one n'ọnwa ha ma ọ nọọ family na-achọkwuri nwa ya ha nwere ike chizie dị nwa maka na ọ ya dị eketa nwa so ọ bụrụ na the family nye gị ihe ha nyere ya atụ ofu obiọma daalụ so ada ọ bụrụ na ha nyere ya atụ ofu obiọma nwunye gị amechaa mụtakwara ụmụ ndị ọzọ he remain the first child of that union. Thank you very much, sir. Yeah. So you mean it's in the family's position to decide whether to give you the child or not. to... Yes. Okay. We would like to know, can a woman marry her fellow woman in ordinary Igbo? Yes, thank you for that question. N'ọdịnala Igbo, mgbe gburugburu mgbe ezi dị n'okwu ụkwa, nwaanyị lụtalụ di nwere ike ọ dị childless mana di ya nwere akụ na ụba nwaanyị nwere ike na-agbakwu mbọ ọ bụrụ na ọ fụ na di ya nwụọna n'afa di ya ọ ga-eje lụta nwaanyị ọzọ mana etu esi eme maka na ọ ga-enwe ofu nwoke ọ ya akpọrọ wee jee saizi ofu nwoke na ụmụnna di ya onye ọ ya akpọrọ olu ụbọchị ya nwaanyị nke nwoke a ka a ga-akwụgbazi n'ihu wee mee ego nwaanyị ahụ so ọ nke nwoke ahụ kwụgbaziri n'iru nwa onye ga na-atụghazi nwaanyị ahụ ime ọ na-amụta nwa n'afa di ya maka na o nwere na-eke bikọs onye mere ego nwaanyị a bụ nwaanyị ibia ịghọtara na-ekwu na ọ bikọs of na onye mere ego nwaanyị nwee nwa so nwaanyị anwa anụtara na ebe ndị be Obi example ọ mụtara ọrụ Ifeanyị Obi nwa Ifeanyị wee nwụọ nwaanyị ahụ nwunye Ifeanyị so nwaanyị ahụ nwunye Ifeanyị nwekwara ike iji ego nyanwa wee nụta nwaanyị ọzọ n'afọ Ifeanyị kama na nwoke ọzọ ga na-asaba isi nwaanyị anwa so mana bụdị ụtọ na ọnyanwa kwụrụ ụgwọ isi nwaanyị anwa nwoke a na-asaba isi ọlụ fada Krismas ka ọ na-alụ o nwere ike ịpụta echi bịa klem wa na ọnya amụ nwa maka na ọrụ ọnya mere ego nwaanyị anwa mụtara anya bụ ụmụazị so a na-eme eso nwaanyị mee etu a maka na ọgwụja akwụrụ ụgwọ isi nwaanyị nwa niile ọ mụtara bụ na afa ya na di ya ka ọ bụ so onye nke na-eme savisi n'ụwa inye aka ka ọ na-enye daalụ. Thank you, sir. Yeah. The next question is, does Igbo tradition support marrying more than one wife? That is polygamy. Yes. Thank you for that question. N'ọdịnala Igbo, Igbo spirituality supports marrying more than one wife. Ma ọ bụrụ na ime wuru ihe dị ya. Yes, adị abụ odogwu n'ọnụ. Ọ bụrụ mmadụ niile bido na mgbe gboo mgbe ezi dị n'okwu ụkwa. Ọ bụrụ ọkwa mmadụ niile nụrụ ụba nwaanyị na mgbe gboo ahụ. Yes, maka na mgbe gboo ahụ nwasef enwere ndị bụ odogwu mana enwere ndị osu ofu ka ha nụrụ. Enwere ike itrese ya family line. So maybe the third generation enwere ike ọ bụrụ ofu ka ọ nụrụ. Yes, enwere ike ọ bụrụ ofu. So na mgbe ahụ a na-ekwukwarị ọdịnala Igbo sọpọtụrụ ya ọ bụrụkwa mmadụ niile ka ume ha zuru maka na ada agba aka ndị ihe na-ata alụ fọgụnwe ime ihe dị etu a you need wisdom, you need both spiritual and the physical strength and what it takes. So it's not meant for everybody. So etu a ka o si dị n'ọdịnala Igbo. Ọdịnala Igbo makịrị ya good maka ihe na o nwere ebe ọbụla ị ga-ejegorogodu na agba ochie maọbụ na agba ọfụ efu ebe Chukwu Okike kọndemụrụ mmadụ ịnụ nwaanyị na nwere ebe ọdịnala ya. Yes, even though nwere ebe Jizọs kwuru na onye nụọ nwaanyị na-abụja ọkụ mgbe nwere ebe ọ dị
Yes. So even with David, the lost after another man's wife. Nwunye onye agha ya ka o jere n'ime ịba ya n'ime ụlọ emi ya wee fụ nwaanyị na-asa ahụ wee jụwa ndị odibịa nwaanyị a bịa ebe dị etu aka onye dị etu ahụ onye dị ha anwa ewee gwa ya na nwunye onye agha ya ọ marụgo na ọ ya anaghị onye agha ya anwa nwunye when the man is alive maka the man wodo o wee sị ndị kọmanda ya si tie nwoke a n'ihu agha ka e gbuo nwoke a ka o wee tụrụ nwunye ya asị ifu na nwaanyị wezi wido mana Chineke frown at it ọ mụtara onye na-akpa Absalom Chineke si ya maka ihe o mere na mma agba isi na bịa adị nwa ya awa Absalom mechara dị na ndị nwunye ya asikama then nwa ya awa Absalom gosi anwụ ka o jesiara agha na-apụta ha ọsụ tụnye onye na ọkpụọ isi n'elu osigbo so Chukwu oge wee na-ewere David wesi ya David gwara m na ị chọrọ ịnụ nwaanyị gara inye gị nwaanyị must it be that one a mmadụ na-anụ so gịnị ka m na-ekwu maka ya na o nwere ebe ọdịnala Igbo ma Chukwu okike sịrị na onye nụrụ nwaanyị more than one dị ọkụ ma nwere ihe Chineke kwa oke gwara gị ebutebe iwu ya and marry more than one adụrọ Chineke asịrọ na ọgwụ mmehie so ihe m na-achịkwara ọgwụ na Igbo spirituality sọpọtụrụ ịnụ more than one wife ma ọ bụrụ na ị karịa egwu mmewu ihe dị na ya imekwa na ma ọ bụrụ na ị karịrị ya nke ọzọ m chọrọ ịkọwara gị bụ na ndị ọcha bụ ndị mere anyị introduce one man one wife mana ndị niile ahụ na-eme ihe niile ahụ jupụtara na full of pretense ọ bụrụ na anyị nụtara one ọ dị okay for you fine and good mana ọ bụrụ maka ọdịnala Igbo ọ Christianity bụ ndị condemn ya ọkwa eziokwu na 90% of married men 20 years 30 years down the line cannot swear. I mean 90% cannot swear na that 30 years down the line of their marriage not so nwunye ha ka ha. So why the pretense? Ụfọdụ nwere ike si na ya na-anụ one wife mana o nwere 3 concubines outside. Who is deceiving who? Ị bụrụ oke ị na-azụ oke ị na-asụ oke mana iji eze kere ụmụazị. Ị bụrụ onye aghụghọ na-asa akpụ mana ị na-ala abacha anya. A sị m onye chi ịza akpa ya zaa akpa onye chi ịza koro ya zaa koro na ọ bụrụ ịza akpa koro. So it doesn't make sense na ị pụtara na-akwa erugbu n'ofu ka ị nwere wadị nwere ndị enyi ndị ọzọ n'azụ ọ bụrụ ọgwụ wadị dịsi igwe onwe ị na-anara otuto ihe na-abụghị so onye ahụ ihe dị na ya so ọdịnala Igbo adịrị against it. Thank you. You're welcome, sir. Yeah. Is there any benefit in polygamy? Yes. Ka m kọwara gị ya enotara m nwe mberi Angel 3 days ago na ikwu nne m nwanne ije that wedding burial ije that burial ndị a na-agwa gị ime ebe ha nọ emedi burial compound ha niile megoro mmadụ nwụnyụpụ another field carried 4 plots of land mmadụ juru moto ị bịa na main road moto that is ị ga-aga about like 1 kilometer ebe ya paaki moto before i wee ruo n'ebe a na-emedite ndị abụọ moto gudo main road niile ju everywhere all the houses dị ebe ahụ including Pụta Federal Highway ọfụtụna nọọsị ndị security sozi na control ka adị sure na ablọkụrụ the federal road completely. When I do my mother, what is happening? O seem na your family. So na their great grandfather married 3 wives. And then that great grandfather had one. So the man the casino was almost over 20 children. Almost direct. But going with every 20 children almost direct. My working my one. However, I don't lose him. I go with the white Jerry Monday one day and Amanda. I will spread there. Of which na mgbe akwara the man na-akwara ihe nna gwa that's nna my friend da etu aka ebe anyị na-esugwa n'okpoto akwa nye yesterday ebe niile ọ bụrụ crowd. So etu ahụ ka o si abụ nwanne ha kpọọ gị ịkpọ ndị family amma kpọsọ ndị ma ha kpọọ gị ịkpọ ịnago onwe ihe ọbụla ha na-eme ha na-dominate ka ngwa gị onwe family one obi anyị the man wee jụọ why o ji awa bịa na the whole almost clan eke clan ndị daisy ụzọ some quarters if not ndị be family amapọ their surname
everywhere. And what you was say my father then? So I said, get up on the family and cave. I wasn't be able to nafa. And look nafa was on them anasa. Not to lose 7 wives. The man was a great man. And during that man now, in fact, a man within that nagwa added changes on them. A man was on them carried them go back. Almost on them all gabon naza. I want to saw them and Azagi over 50 years. And nobody is willing to change it. I'm mad at that. Jen and Neil all his family. And when one family all is here, but they change on them. About more reason one. By an agua, a former Senate president, a quake and one for this. I got Nagwana, that's still doubling. Can I support reason? I want to have a goes on. One family who didn't look, they go off yesterday. Sorry. Family woman if I soon had the they go history of their family lineage. And when they got saying Nanukun Nafa Naha de Uba and they dominate both in landmass and wealth. All family get their bound. If you do good, answer family to no family, the family to they do. So within the day to again I have weapon of case one they were also. So Emma Igbo nke bụ isiokwu na-enwere game and benefiting and numerical strength. So and they watch ya mgbogbo anwa ndị niile abụ odogwu na anụba nwaanyị ndogoro na Bible na-agbadatawa. So gịnị ka m na-ekwu ndị nwere buru ibu nwere advantage maka enwere ike asị na onye nke ahụ medical doctor, onye nke nọ US, onye nke nọ Canada, onye nke nọ so ha gụgba gị. So ọ bụrụ maka igwe nwere uru dị n'igwe, uru dị ya. But that is not meant for everybody. Maka na ọbụrụ mmadụ niile ga-abụ odogwu ga-enwe ike ịmawa ihe a ga-eme ka ha wee dee udere etu a wee dominate ya. So ọ maka enwere benefit dị na ebe ụba. Yes, benefit dị ya. Daalụ. Thank you, sir. Yeah. So I believe that, let's say 90% of, okay, 20% of everything that has advantage equally has disadvantage. Is there any disadvantage in polygamy? Yes. Like I said, yeah, like you rightly said, you have one advantage and disadvantage. Yes. The only disadvantage in Masino na ndawa bribu if the man will one, but Obruna or properly managed. Nkebuna na anyuku mad. About no the time because that time in Mewodia, Ogan K. David. I am Ogan K. Solomon, I am no problem. Mano Ndanyuku Nabura. I will eat Ufuanu Babatia. When you go to Nawaya, when you go to Nama, Fuma will eat one. Odiakia Zokora Akonobanine. Odiakia Ndoso Miana. Odiakia said, so I won't want one hour and a bush. And already to an memory to our Macanobo and Obran. A marona, Nandobo now this the many. All who advantage. Macano and boy, I want they chorija holiday. Indiana care on Croatia, Jana on Croatia. On way head up down, Uncle I say, Yemi, fear Natonia, Jao. Manobruna, Mania would have disadvantage in my Sinonia, but Yabuna. Na human factor. Batanania. He has a human factor. Batanania one. If na disadvantage in here, what they can put on ya be heading there. So, man, I manage Gianni of ma. I manage of ma. If you know, Uru, come my mother Hamad. Namotan, my mother, was a great man. He's one of the first people crew no zinc na their village. Wow. So, on one, it on him one, honor, and with the Reverend Father, and with the business magnate. In fact, as you speak now, he just been my mother. Umuoke in that family. Umwanye tamu. Unenu. One woke never I will. Though their father was a rich man there. But they have not checked what again. That the man unified her. They are living in peace. Of which in every December, thanks to December, and they were meeting one day in the Nuguru Tima, Mamma, Hammer,
they normally have family meeting. So how the man made the thing, made how the wedding do, is still a puzzle. Understand, man? But they are all united. So I'm not checking what again. They do united or balaha. Man, and the other one disadvantage, then yeah, at all. That disadvantage is born out of human error. And the trace of that human error. If you know greediness. And all that greediness, gave it some. Yeah, and come them, going out of food. Man, where be I with love? I can tell you now, disadvantage is the end of the mind. Or then well love, what people can, or woman is here one. Thank you so much, sir. Yeah. So what about marrying only one wife? Is there any disadvantage? The thing is, one. The guy is couple. Now, here one advantage with disadvantage. I brought a mother who was ofu. Ike ga-agba ọbara ga-agba mbe ka ọha. Ofu ahụ, ihe wo ofu ama agba ofu bụrụ ịtọ. Ihe bụ ofu bụ na ọ bụrụ na ọ ntara ofu. Advantage dị na ya bụ ọ bụrụ ntara ofu. Like I said, Chineke nyere ya aka. Nne ntakwara ofu does not mean you have peace. Yes. Nne ntara ofu does not guarantee peace 100%. You know why? Because after onye ntara ofu a na-agba area film. After ofu aba ya ka ọ na-eme ma akpa afọ. Enwere family mma ofu nna ofu nna. Mana ha dị eghe ọnụ. Onye a dị abana bụ onye a dị abana bụ onye ofu nne ofu nna. So ihe na-achịkọwa bụ na ofu nne abụọdụ na no guarantee na ị ga-enwe happiness. So the thing dị ya bụ na-achịkọwala gị bụ na advantage ya si n'ọwa advantage dị na ya bụ na ụfọdụ na-presume na anwe a n'ofu na ya guarantee peace ọ bụchara eziokwu. The only advantage dị na ya bụ mfatị ma ọ bụrụ na Chineke nyere gị aka ọ ịnụta onye fụrụ gị n'anya anya ukwu aghara ịdị inwe peace of mind. Mana ana m asịkwa na that peace of mind is still subject to whether na onye nụtara wepụrụ anya ukwu. Ụfọdụ nwere ike ịsa ya ji wee chụọ ofu na ọ na-awa mmụọ too much na adịghị enwe ike azụ ọ bụchara eziokwu. Enyi si na ọ bụrụ eziokwu heaven will bear me witness. O nwere ya adị ebe mbiri mgbe m na-etolite okorobịa n'Ọnịcha. Then di na nwunye a na-ebiri next to my flat. Ha bi only one room. Ha mụtara nwa. And na ha mụtara nwa anwa ọgwa m nwa. Ha mụtara nwa mana m nwa na onwe m na ha mụtara nwa mana m nwa na onwe m so enyere ha aka. Ha mụtara nwa ha enwere ha mụtara nwa ha dịkwa broke. Ekwu ugwu ụlọ na-awụ problem. So of which na m nwa na onwe m asị nwa okorobịa den sikwa na-enyere ezinụlọ aka in so many ways. So ọ bụrụ na mmadụ sị na ofu ka mma ka e wee nwee ike zugbo ha aka nte enyi na o nwere ndị amụtara amụta ma ọ nụrụ anụ mụtasị ofu mana ha zụrụ ha. So it has nothing to do with financial necessary. Kama ihe nnekwu obere azụbata obere nnukwu abata nnukwu nkwu. So nwere ihe mmasịkịrị n'oge dị na ya bụ na ịkpọrọ ya gen bụ na ọ bụrụ na nwoke nụtara nwaanyị ma obi dị ya mụta ụmụasị enwere anya ukwu. So mana na-anụrụ sụsọ ha does not mean guarantee na a ga-enwe total peace ma ọ na nwoke a na-enwe total gen. Maka na mgbe esi na iwu ofu dị mma ọ mgbe ọ ya abụ ine anya n'elu bụ na Matthew gị na ebe nwanne wụ ọkada ka ọ na-agba nwere ihe o nwere. O nwere ọzọ onye ọzọ n'ihe eje ya ọsị ya mere m nke ifuzie ndị ọzọ buru ibu nwere ike ha ayọta Matthew ayọta Ifeanyị ayọta Emeka. So the truth of the matter bụ na ịdị sọsọ mmadụ ịdị ịwụ a minor benefit adịchara much because ịdị minor does not guarantee peace. Thank you. Thank you so much, sir. Due to our time,
This will be our last question for the day. This question is about the dead. Is it good to reverse the wishes of the dead? Take, for instance, if a man wishes to be buried, when I say how to be buried, is it good when he dies for the children to reverse it? Thank you for that wonderful question. The truth of the matter is very wrong. Ọ bụrụ na onye dị ndụ uche etu o si wee chọọ ka o si kee ihe ma ọ bụ etu o si wee chọọ ka esi wee kwaa ya, ndị dị ndụ ejekwugharịa ya, mana ime ihe na-akọsi ya greediness. Ọ dị very wrong nwoke kechie ebe. Ụfọdụ sị na nwoke kechie ebe, onye dị ndụ kechie ebe, onye nwụrụ anwụ kechie ebe, ndị dị ndụ kegharịa. Ihe a bụrụ ọ dị very wrong. And ọtụtụ family nọ n'ọkpọkọ ya ruo taa. Ụfọdụ na-ata afụfụ ya. Ihe kpatara ụfọdụ ji ekegharịa abụrụ out of love for the dead, mana out of greediness, out of agwa nwa na ka o wee lion share. And ifu a na ebe ọbụla ejere kwughasịa ihe ahụ onye ahụ kwuru, ada enwenata udo na ezinụlọ ahụ. So ndị na-eji ekwughasị ihe onye ahụ kwuru bụ out of greediness. And ndị niile merienụ can never know peace. You know why? Because na o nwere na eke that man, ebe ọbụla ọ nọ, the spirit of that man will haunt them till they die finish. O nwere ofu onye ma ya akpa afa. Onye a bụ a highly respected musician na Nigeria. Tiri egwu, wuru ewu. Fadụ mkpa afọ onwe na Nigeria mara ya. Mana we were told ka story ya si wee gwa anyị na nne ya bụ onye ọdịnala. Na nne ya wee gwa ya nwa m. Nne ya bụ eze nwaanyị. Dịka story ya si wee nọ. Wee gwa ya nwa m, ọ bụrụ na mbisia ndụ m nwụọ, ibujekwana m friji. Na okwukwe m dịka onye ọdịnala forbidiri ije friji. Yes, ọ bụrụ na nwụọ, tinye m n'ala ihe ọ gwara ụmụ ya, tinye m n'ala, kazie mmụọ ọbụla ị chọrọ imebere ya. Nwa ya nna agwaghị ogbu national figure. O nwere ike ọ ama na onwekwu national award musician. Mgbe nne ya nwụrụ, ọ sị onye dị ndụ, onye nwụrụ anwụ kwuchi, onye dị ndụ ekwughasịa, ọ sị ya ego onye nwa wee musician ama ama ka ọ ya abụzi nwunye nne ya nwụzie, aghara ịkpọ ndị apams, aghara ime show. All those things a na-eme. Ihe ọ na-eche, ọ na-eche because of love and nkwenye nne. Ihe ọ na-eche bụ selfish. Onye ka anyị sịrị na ebe ọnwụ na-ekwughasịrị ihe onye nwụrụ anwụ bụ all selfish interest. Analyze it. Finally, o wee sị na ndị enyi ya bịa ka o wee kwuo uko, ichefuzie na beri ya ị na-eme onye nwụrụ anwụ bụ the last respect. Onye agbụkwụ ugwu kachacha ị na-akwanyere onye nwụrụ anwụ. And onye ka ị ga-ejisi ya farewell jee nke ọma. I wee buru ya greediness. Onye a wee buru greediness ya maka ego ya anata ndị enyi ya n'oge wee sị na ego onye nwa na akwa nne ya na o wee je mezie ihe a wee jee buje nne mọchụarị. Nne ya ka egorie ya. We are told na mgbe a kwachara nne ya, o nwere ihe mgbu ebe ahụ wee nwụ. Ụfọdụ onye gbara ọsọ nke onye onwe ndị nke na-abụ na ha ma anwụ anwụ mana ha ga-atagide afụfụ n'ụwa. Mgbe ha merie, ha wee ike sị na onwe ndị nke wụ property, azụ onye ga-ejekwa ozu ka e wee kee property. Mgbe ọ bụla ha ji ọta that rule or will wee tụ onye nwụrụ anwụ si wee kee, that family will never know peace. Ha ga-agbagodo wọ ya, ha ga-emecha agbụgbọ onwe ha. And the check why eji wee je karịa na all greediness. Mana na-ajụgo nwa onye na-enwe anya ukwu maka property, ichiri aka na kota. Ime ọ na ichiri aka na kota ewe ụlọ. Ime ọ na onye na-eje na-aja azọ nke mmadụ wụtara ụlọ ka ọ bụ useless person. They check great minds. Ndị dị great ụwa kịta. Ọ bụrụ ndị nna ha debere ego, ndị niile fọrọ dị great, ụfọdụ majority n'ime ha si from poor family. Ọ na Nnewi je na Nnewi je chọọ ndị niile na-ajụ uju onwe gị kere ebe nwa ndị richirichi a anyị ma anyị na-anụgba ha mgbe anyị dị n'ụmụazị. Ụmụ ha ọdịbara dị chigaba kee maka ịma ya ọkpara
kere maka ndị anyị dadazị ka iwe kere maka ndị nnukwu mmadụ anyị na-anụ afụfa. Once the father is normal, everything goes. Because some of those children are useless. Ihe a na-achọ ọnwụ ka ha ya erite etu esi eri the money ka ha bụrụ ka esi akpata. That is the problem. Ị na-ajụ onwe gị nwaanyị ndị ihe na-anụ ifu nnukwu the big man nwa nke aza ajụọ egochala na-eji ifu na ọbụrụ ego ọ bụrụ inheritance. O nwere onye na-eji inheritance adị rich. Go and verify. You know why? What inheritance all year because no matter how to grow wealth, that inheritance was not grown by him. So no matter the foundation, what they go with all your batana, if one year win, they go bet Niger, or you repair the broke. If one year we are all you repair the because more for the level foundation, how to grow money from scratch. So in your inheritance, you oh, yeah, but children of the rich, are rich, no, only children of the rich were rich. Mana, if you want to pay less attention na father's wealth, go and follow his own path and become rich. Man, no inheritance, you go where the rich has. Oh, you read the money. Oh, you go reach the money, I want the mass and the hour, you go on the one camera. Man, on the funny Mahama case here, the hammer case after that. So again, not check what. Ije watch ya n'ebe ọ na-anụ over property, greediness onye anya ukwu nọ dia, and maka na onye anya ukwu a na ọnya ka o ji wee ọta the rule the owner set, and check the bottom line of it anya ukwu maka na onye anwa kerie no ma ihe o ji tie etu o nwere ike oke based on okecha nke kwọ ọkwazielu ndị nekwari anụ ma ọ bụ ndị dị utu di atụ nyawa onye nke ya amụta etu ọdọ dị it doesn't care about whether ka ị nọ ogologo ndị ọ chọrọ nke mmenye now ọ nwetazi nwatakịrị dị too close to nne ya na-ajụkwa nne ya ese nne ya fụ na truly na onye ala ọbụla genuinely o nwere ike onye kwụzie ya additional thing anyị kwu abata why ediwe nye nka after all the last word why ediwe nye nka mana onye kere ihe mana onye onwe so onye na-achịkwara na ebe niile ekegharịrị ya ihe kpatara eji wee bute si na ha ya ekwere ọ na ha ya ekegharị ya anya ukwu and ndị niile ha ekegharịrị adị ama peace ụfọdụ n'ime ha ga-eke bido nwa because na onye anwa kere that will never be happy because onye anwa nwere ihe ọ property ya ka eji ekegharịa ọ ya achụgbudo onye a spiritually onye a menwe nata peace o nwere ike megide otu mgbe ọnwa abata enwere gasị bido sịba na ha na-egbusi onwe ha mana ọ the spirit of that person anwa care that because he have disrespect the highest disrespect again mmadụ mmadụ eto onye asikie sieta ke so because he need the peace ebe ọ na enwere atmosphere of success there must be peace ọnwụ na peace adrọ amenwe akamnihu so mana ndị mmadụ out of greediness ka m nwere onwe mma maka ụfọdụ nwere na asị ihe na-ekwu anụ eme gentị when my father was alive the land I nwere ebe family land mass not our family land adro more than rule of 4 plots, let's say 3 plots mara obere ihe then n'ime that 3 plots amara ihe ebe ha lụrụ ụlọ si wee na ebe ha lụrụ ụlọ gbaa fence si wee na ebe 2 plots ihe ọzọ anyị nweziri about a plot and mara obere ihe bụzi ebe a masị na ebe dị a na-afa ama ihe esoro na ebe anyị na-eyuzu ma a na-eme mmemme because ebe ahụ ebe compound ebe ọ na-awụ na-eme mmiri tea canopy ka anyị esoro na ya that time when my father was alive I happened to be the favorite because my father adịbe enye nsogbu from child nwere ụbọchị anyị anakọrọ asị na-akpọrọ ikpe asị na ọmụnwa kọtara uglo so my father loved me so much my parents got my father so mgbe my younger brother anyị dị nwoke na ọgwụ my father si anyị ya my father sị gwara ana na adrọ father ya egoro ana nọtara ya ya egoro ana so mgbe ọ bịara si ya na ya goro anya na ya na-enwe ọga head and ya na ya ọ dadụ akara ha na ya na ediwe si anyị egoro ana o kwere enye ya na kilo bicha ndụ ya ya mechara ịrazi ya ọnwụ mbọsị ya nwa akwasịrị ya kpochi ya n'ozu the next day kwesịrị ịnachi ya back to my Abuja abụọ back to some mother no maka n'obi nchọ ekwechiri wetu my father si wee kwechi mana mmetu anwa mụ na ya ka na-eso asọba ji ebute mmanya eji eke alụ asọba ji akwa ụmụnna
my young one will see how we are in the Europe. I said, okay, he was here. So what's my father? Okay, what's my mother? Okay. Now the buy be a building. I'm a good face now, so I mean, Bako some party there. You man about the you about the Makana. If I about a fence in bar because of Bana, I'm not buy the so the boss one that's one and the other beside I one and the next neighbor. So all my father was in my mother say okay, from fence here, Babugaba, where poor main road, from my back to the next neighbor. That well. Now you know my mother was like, nah, they me, my one on the buy for the comfort. I say, okay, we'll call them more kind of a short one that one. Say, no, come me say that now. So go okay, bless you, go. Okay, after come me say that one. I want one. Also, I know one I say what is about let's suppose here be 2 plots. Suppose here be 2 plots. I know one na gawa na my father get that no one. So be okay, just for that one, I get share for that one. Tanya, I get share for that one. Now see, I bet he share that one. Can my relatives by December, now that one and my own gaka. Don't worry, Hannah, bo, Uchiabia. The hen can be a Jiweka, I came into 3. It's them 2. You had you see 2 abona. Woman, the one name over now, or my mother. A batch of piacho. Nana Miaka, so that no one ever got. You know, we shandria. Nana property and you go on a dear one. On your batana jack. War better. No bread banana. Manasa own it, water. So Japan as one, I can pass one whatever. As long as one in a county. But the end you me will let them peace. And the man messenger. Since that time, messenger, Chineke never make go many plots. Even does. So what he had I did it out of love. And God knows from my man that remember out of love when you have more money, we more than an academy an hour, my father well, times how many. If I could watch it, so then I check over open a new. Now you could put a cassia mother yesterday, I equal. Or the guys in a heritage I walk. Mark Zuckerberg, or they were not in the equity. Ọtụtụ ndị niile kere ihe nna ha ji elefusi ya ncha because na ole of a nation mara ka esi eburu obodo. So ka m kwụsị ebe a. So ihe m na-ekwu bụ ịbụrụ onye na-eje enwe anya ukwu na-asị na emesịa ka ikegharịa nekwa ọgụ na mpịawa azụ. Ọ bụrụ na iwe onye megoro ihe eme and na family gị ana m achọ ịgwa were ọsọ were ije jee reverse that thing. Go and reverse it to originally onye nwe that is wee kia maka ọ dị mma gị maka ị nwere ike na-awụgharị from pillar to post from one pastor to another from one dibia to another na-achọ ihe na-eme gị mana ana m achọ ịgwa gị more than the spirit dị white. Ị nwere ike si na ị nweta adatị na anwa eti ihe ọrịa n'ahụ amaghị ihe a na-arịa amaghị ihe a na-agwọ ijegide ụlọ ọgwụ ihe ejegide ụlọ ọgwụ property ahụ iji weta n'aka ike ilee ya ebe ị na-asọ ndụ n'oge nchetakwa ndụ anyị ma nwụ ịghọtara ka mmụọ si eme ihe a na-akpọ ya iwu ụmụ mmụọ. So ihe na-achịkọwara na ihe ị na-akwụgharị na be dibịa ma ọ na be dị pastọ nwere ike ịbụ as a result of the wrath of the gods for your land because of the ihe iji ekegharịa because ihe ndị mmadụ amụrụ ọbụla ijiri aka gị gụtara onwe gị nsogbu especially iwu ụmụ mmụọ because iwu ụmụ mmụọ adịghị izi solving. Ọ bụrụ ebe a na-enye bribe, ọ bụrụ ebe a na-akpọ polisi, ọ bụrụ ebe a na-akpọ ọrụ court. Mana if you found guilty na mmụọ, believe in me, ihe atagide ahụfụ ya maka mmegharị ya adịrị isi. So wepụ aka enwe n'ofe. Ọ bụrụ na o nwere onye iji emegharị ya were ihe dị tọrọ afa nna gị ma ebe ọnkụ esizi ya na nwanne gị sizikọ ihe niile anwa na ọka iwe ebe ọgaranya nwanne gị a na-akụgharịrị na-asị na ihe emere na ọma adịkwa mma na-akpọpụ ndị ala na-asị ụnụ anọkwa ome iche na ọkọbọrọ ahụ sata ihe ahụ ọ na-akpọkwu ha n'okwu ahụ ọ na-ekwukwu okwu arịrị na akaja anyị imeri ya n'ihe anyị mekọsụ mgbe anyị ji ekwu ọsịa datị na anwa chọwa ihe niile ahụ akaja ka ị na-eme ya. Ị nwere ike ime ya maka na ike dị n'aka ma ọ n'iwu okenye ma ọ na ị nwere ike ịlọbi ndị okenye asaịdị ara gị mana nwanne ya bụ mother peace. So ihe m na-ekwu bụ nna gị nwee ọdụ o nyere mgbe ọ dị ndụ
respect it. Chigichi goes your gozi. Thank you so much, Sam. So it's not a good idea to reverse the wish or the wishes of the dead. Yes. Viewers all over the world, have come to an end of today's edition of question and answer. If you have any question based on what you heard today, you can drop it on the comment section or you can send message to the WhatsApp number showing on your screen. Thank you so much, Ogbuefi Eze-Ana Ugochitubelu, for Rift. Thank you so much. Before we go, is there any word of advice for the viewers all over the world or any prayers? Yeah, viewers all over the world. Okwu adago. Dịka ị nụrụ okwu a taa, agbochikwa n'obi gị. Ekpere m na-ekpe n'isi ndị enyi anyị, ndị na-esonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa ọbụla, ọkachasị ndị sonyere anyị na aja nke ọnwa Ọktoba, ha sị na ọmaka ya emela ụlọ. Agụkwa m ụfọdụ isi ndị Friends of the Temple ya na Children of the Temple, ha sị na ọmaka ya emela ụlọ. Na kakaka ya mụrụ na jijiji ya mụrụ. Na onye ọbụla na-ejere ụnụ ka o jee gwọọrọ ụnụ ọgwụ ma ka o jee chere ụnụ aja eche ka ụnụ nwụrụ na onye ahụ ya ebu ụzọ nwụ. Onye ọbụla sị na ifeọma ya elu ụnụ aka, ifeọma nke ya eru ya aka. Onye ọbụla sị ka o mee ụnụ na ọ karịrị ụnụ, mebe na onye ahụ na ụnụ karịrị ya. Onye gwọọrọ ụnụ ọgwụ ya nwụrụ. A sị na kakaka ya mụrụ na jijiji ya mụrụ. Na osisi fụrụ ụnụ na-atụ ufe, na asịrị ufere mapịa ọnụ, mana asị m na ufere amapụsịrị ọnụ, ya bụọ ya n'ukwu. Asị m ihe unu ya eri bịa, ihe eri unu abịakwana. Asị m ihe ọma dị n'elu ya ga-arụ na ọdịnala ya pụrụ ụlọ mekwa were anya ha wee fụ. Asị m na unu ga-ejere obodo na-arụ obodo. Ndị nọ mba ofesi na unu ga-eweta ihe ọma dị n'ụlọ mba rata n'ụlọ maka na ọ na-agba akụgbu ụlọ akwụ onye kparị ya. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, asị nke ihe ọma dị iche iche meela ụlọ, ekwuo m okwu ngozi wee gọzie ụlọ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya ya gazie ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Ọ bụrụ na ị chọrọ ka a gbaala gị afa ma ọ nwere ajụjụ iju, pụtakwa nọmba ihe eji nweta anyị 08138243871. I repeat 08138243871. Udo dịrị ọnụ. Daalụ. Ndị enyi m ndị WhatsApp, ndị enyi m metalụ onwe m, ọ bụrụ na ị chọziri isendịrị Ogbuefi personal WhatsApp message, drop ya na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Ya gazienụ.